Agari chejo no bodo ki na boso chi obodo agari chari wom ka bata na-eme. Wigi anu ejo sata. Wigi anu ngwome. Mami no nakpo ngbangba tutu ngbangbara ngbangbagba. Mami no lele ki na tolu elata. Abe. DIBIA to se ka. Ah, au pied que le pium, au pied que le pium. Au pied, pium, au pied. Ah, I wear the boss if you feel. And one more friend that you ever. Oh, me fair one that you. I love it. I'm a me Jeroma, Abayaka. Au pied. Abarike me FIFA baby. But what your mark was our no posa. Okay, somebody. Abarike DIBIA to say o me fen for baby eba ma ife for baby eba bo on YouTube channel him create o rula 4 years o one day subscribers am that for nobody mo onye no that subscribe no mo amakwa na ife m na me mmewala m say obodo na bo efa YouTube ha o do to ko bo obodo no ngini me to se ne ka mbia ne ko bo mo ife na neto me lead anela ne. Okay, opie Abarike. Ebe Bensanambo the bus stop. It's on our YouTube channel as angene. Supernoli TV. Supernoli TV. Yes, Supernoli TV. Okay, let me consult the gods. I gotta charge on the bodo king about so chobodo. I gotta charge one kabata name. Abarike no the 4 by. You know the 4 by. Ọ dị kpara imezu ya. Wigi anu ejo sata. Wigi anu ngbomi. Mami neroro lele ki na tolu elata. Mami no na fo ngbangba tutu ngbangbara ngbangbagba ilode. Obia. Abarike sai shi ngene. Ana mano. Otuto diri ezai. Otuto diri ezai. Otuto nile bichara gichike na dinduru ebi. Give manito sibirio akana kote onye nwura. Chetukola o DIBIA to se efe nda akpabo efa Chineke. Otito diri ezai. Iya Madini ne bakota no kanyechi anyi koneri. Makana obulu ne nyanwa di ben koneri obo mbolo na dofia. Imakwa honu weda ne titi ndi Moses obonye kangeziga. Ebedine wedere jinji maka onwe onye kwere na ogaga. Kanye mgbe nwatụrụ ahụ bilitere n'oche eze ya si nna biko ziga m ka ngadọpụta ndị nke m na. DIBIA to se biko ị nọrọ akpọ ka efa Chineke ebe ọ bụtụ na-agbara ike ọma ọmụkwa ifon. I no understand. Kesi amụnwa owe nara ọnwụ si mụ dịrị ndụ gaba narakwa ogbenye si mụ bụrụ ọgaranya emesie onye mmasị nkatọ osi n'ihi tikalụpụta ndị ike emeriwo nsi na-eze n'ọnwụ ha ikili ejighị ya chacha ike ọnwụ ejighị ọzọ ya ka m ji na-eti mkpu si ya helele ya dịka emeriwo iyo okay, if in that check obu you na solve the problem. Because there is no other name given among men which can be saved except the name of God, the creator of the whole universe. He is our God.
bukwa obo mbia ba agbara ike mekwara m hefa apụ God to no God how na ga eme ka arụkata n'ọrụ. Seek him first. Seek him. Every other thing shall be added unto you. Without him, away from the Messiah. Bakiri. Ini ewosa until ga pokwe pa Chineke onye dị ni monta bote say want to bring back. So your YouTube channel, which is Super Lonely TV. Yes. After now, it had equal Musa billion subscribers. Billions upon billions. Subscribers. Only if you believe, you will receive.